quickly ka m gaa n'ihe butere n'ụbọchị nke taa. Ihe m chọrọ ịkpa aka n'ụbọchị nke taa bụ ka ndị Igbo si egbu onwe fa. But I'm going to use two major people nke onye ọbụla nọ on social media nwagoro about them. So I'm going to use them as a point of contact. We will request in here where may address other things na-eme n'ala Igbo. So ndị na-ekwu ihe abụghị ndị ọzọ na-abụrụ Ogechi Okeke and the Palace of Justice. For quite some time now, everybody on social media basically gather one or two messages and share, battering each other. Point of Palace of Justice na and Ogechi aka na o for so many people na legorie. But if you enjoy ime kono mata be here. One thing in the Igbo aya na-eme ma da like. Each time mepere my data but online phone a message. As message Palace of Justice and Ogechi Okeke. On a boa movie. I don't want to be seeing it again. You people should be reasonable, be matured in thinking and in reasoning. Because even Nemena does not make any sense to me. Give a Palace of Justice here any time me popota ndi ihe na siri ike kwụba ha were camera chido ha n'iru and ha blast your fellow human being. What do you gain? Ko give Ogechi Okeke na blast the people that na you each one where their record from A to Z. That na ihe ha about you, what you want them to know. That they know nothing about you. Who cares? When will all these things stop na Igbo? Must you kill another person's image for you to succeed? You go and hustle. Business you are doing, you are not the only person doing it. So all depends on kisi bambo, kisi chata ndi ego gafia. Ono jani na business because people Palace of Justice na ya gwa m ego ni na bata na account onye obuna I chọrọ inyere aka ka I na-enyecha onye ahụ. Ọ na-enwe nke I na-eri, okay? Now for you, I wish we all know. Ogechi might have onwego ike, onwego ndo ọ na-ara ego, ọ na-atachara ego on behalf of them, onyerofa. But all these things on the online na-eme, what do you guys intend to achieve there? I don't understand. Why can't you just go background? No, settle all this issue amicably, where nobody will know. Instead of coming online and be talking all kind of shit every day. Na nonsense. Because here na business. Everyone has wafia. Eya for mmadụ na anụnwa iji 5 naira. Je go this particular product. More than 20 naira. Je go that same particular product. Meanwhile, the quantity in grow is higher than your own, whereby they now give me some kind of discount. I think na 5 naira na business here. Only open and go ahia the same product you go with less than 5 naira discount. Obugo gina here because only put 5 naira na afia customers ga na go. So mgbe mmadụ person na shop nke gị ịbịa go the same product. Ikpori afia ego onye a na agwa gị na ọ na-egokwa na nke onye dị otu na so amount. Which you self know that the amount of the customer bag is true, that the person is ready to get it there. Instead, okay, this is how much I'm selling. If you want to patronize me, fine. Okay, so about the customer to go gafia. It covers you, no, and can't fake. What do you intend to achieve? You will make you like you kele. So Ogechi and Palace of Justice, bikono. Kusto no nonsense no name no fit run. You both are learned. On people outside the country. So which people should be exposed in way people talk. Nobody wants to know what is going on between two of you. But if you guys cannot settle it, do your own business in a separate ways and stop blasting each other. Bikono. Another thing in choro ikpato aka today bụ na ote the video. Thank God. Ndị Igbo anyị biko on ya na on nwere ọ na-afụgo the picture na-egosi na nnukwu egwu mkpọ for ndị ahụ onye Igbo a na-akọrọ onye bụ onye ọbụla mụ ya, but for ndị amarọ afia bụ Bryce Chimezie
A lot of you might have been wondering for so long now, say, ka ezi ebe ọ nọ na ada anụzi onu onweze na anọkpara akpara ya nka esokwa na njọ ya bụ ajụjụ ike kwu m. But o nwere one day nọ online wee na-aga okwu Nnamdi Kanu na-ekwu ọ na-apụta from prison. So he was like speaking for those that have been in the prison without trial. Mgbe ọ na-eme advocate for ndị North n'ebe afọ. And I overheard him, if I'm right, I don't know, I'm not too sure, but I think I overheard him saying something like, even somebody like Bashir Mezie no ebe without trial. So ndị Igbo anyị, ya bụ inwe aka n'ihu nyere anyị niile. Ndị ọnụ na-eru n'okwu ndị kpatara ego. I'm calling on all generally ndị Igbo niile. This Bashir Mezie onwe onye nwa afọ Igbo ya sị na ọ dị-eme enjoy egwu ya. He represents ndị Igbo na egwu niile, represent Africa. So onye nọ na that prison for whatever reason without trial be nwa aka n'ihu nyere ndị fan ya niile na ndị ọbụla bụ ndị Igbo. Biko nu arịrịọ ka m ji bịa n'ụbọchị nke taa, because anụrụ ya bụ since ahụ. I've been wanting to do this short video but no time, because I'm a busy person, I'm a businessman. Biko wepụta na ego, ọ bụrụ ihe ego ya emenwu ndị ọnụ na-eru n'okwu. Biko nebana n'anya n'ihe a ka nwoke apụta ebe ahụ. Life na teacher o kwuru ya n'egwu. Every day is a lesson. Nyanwa amụtakwu na lesson nke ya. Whatever be the thing mere o ji baa na there, all lesson nke ya ka ọ bụ. Biko ka anyị nebara na ya anya. Bashir Mezie is a well-known person. He's a legend. So he shouldn't just be overlooked and abandoned in a prison as if he's nobody. Biko ndị Igbo anyị esekpu mana were ayọ aka m ifo abiko ana m ayọ ọmụ bụ Mr. Adage Dude. Biko ana m ayọ on behalf of him and ndị egwu na-emetụ n'obi, ndị condition ọ nọ na ya na-aya adịrọ mma n'obi. Biko nebara na ya anya ka akpọpụta na ya na onye nke anyị ka ọ bụ, ka ọ na-enyekwa ya aṅụrị na-eshi akwa our culture and our heritage to the whole world. Biko Bashir Mezie should not just be abandoned like that as if he's nobody. He's somebody. He's a great hero in Igbo land and in Africa worldwide. Biko ka enyere na ya aka. Ihe na-abụ abịa ihe m ji bịa n'ụbọchị nke taa na-ayọ unu bụ ndị Igbo. Ka anyị nyere Bashir Mezie aka ka ọ pụta n'ọnọdụ ọnọ ya. Please na-abụghị ebe ụdị mmadụ dị ka ya kwesịrị ịnọ. Biko na nnukwu mmadụ ka ọ bụ, ka enebara na ya anya. And then oge echi Okeke and Palace of Justice nebakwa na anya n'ihe ahụ kwuru. Dozie n'ihe bụ ihe na-ese okwu n'etiti ụnụ na-abụ. Mana ọ bụ na okwu ọhụrụ ndozi, biko kwụsị na ịda na-anwụ onwe na aka n'iru na social media. Ọ biznes ka unu na-eme. Mmadụ egbu na biznes nwanne ya ka o wee succeed. Ogbenye ka nkọ n'ala Igbo. Ana m ekwu oge niile, biko nebara na okwu anya. Ọ ya dịrị anyị niile mma, dịrị Igbo niile mma, ma ndị nọ n'ezi ma ndị nọ n'ụlọ. Anyị na-eje eje na-abata okwu ama mkpa anyị. Ogologo na ahụsike ya bụ nke anyị. Ọ mana onye Chukwu gọziere ya gọzie nwanne ya.